since nne si mụọ m ka a lụchara Biafran War na-emekpa ndị Igbo arụ appointment dị iche iche anaghị echeta ndị be anyị. Nwoke ma ewere mee sacrifice wepụta ndụ ya na-agba mbọ ka anyị nwere onwe anyị, yet ọ na-ewute m na ndị Igbo anyị akwụghị ya n'azụ. Ụfọdụ si na ọ na-achọ abịa, ụfọdụ bụ na mbụ onwe ya ka ọ na-agba, ebe nwoke mụọ na strọgụl o lụzuru nne ya na-agba mbọ ka ọ dịrị anyị niile mma. N'ihi akụ na ụba nke anyị na-achọ, anyị nwa bụ ndị Igbo anyị akwụrụ ya n'azụ. Ndị ga-abilite kwuo okwu enweghị ike ibilite kwuo okwu. Ọ na-ewute m ebe ahụ ọ nọ. Na njide ejidere onye ndu anyị bụ na Biafra, Nnamdi Kanu, Maazị Nnamdi Kanu. Mụa na-ekwusi na o nwere iwu mfụrụ ọ dara, biko federal gọọmenti hapụrụ ya anyị na ihe ọ na-emebi ihe anyị chọrọ. Anyị wabụ ndị Biafra ahụ. Abụ nwa afọ Igbo, so anyị ya sọpọtụ anything nwanne anyị nwoke siri anyị mee n'ọya ka anyị na-achọ. Anyị chọrọ ihe ya eme ka Biafra anyị bịa, biko si hapụrụ ya anyị nketa nke echi. Tebụnatala anyị onye isi anyị bụ Nnamdi Kanu, biko ayọ ka anyị na-ayọ, ayọ ka anyị yọrọ onye ọchịchị, anyị ejighọ mma ya wee bịa. Ayọ ka anyị na-ayọ, biko ọya anyị na-ekwu okwu ya. Ojiji eji Nnamdi Kanu ga-ewetala anyị udo ma wetakwala anyị freedom ime ka ihe nke anyị na-achọ ka anyị chọta ya ọfụ, because I believe him na Nnamdi Kanu ga-anọ UK or Israel, anyị eweta obodo abụ Nigeria. Definitely one day ọ ka ya bata, and ụbọchị ọbụla ọ bata Nigeria aka ga-emekwa arrest. Dịka Nelson Mandela in South Africa nọ prison for 24 years before eweta freedom in South Africa. Mana ekpere anyị na-ekpe bụ ka nke anyị hapụ ilu 24 years. Anyị na-atụba anya na oge na-adịghị anya na anyị ga-ewere ụwa anyị n'aka Nigeria. Ịma nwata na-azọ nke ya ọ bụrụ ajọ nwa, ọnya bụ ihe nwere ike ukwu ebe ahụ. Anyị na-azọ nke anyị ga-aba ajọ mmadụ. So Nnamdi Kanu mụnwa kwenyere na ya, mụnwa kwudoro ya n'azụ. Gịnị gwara ka ha ga-eme Nnamdi Kanu? O nwere ha ga-eme ya, because onye Chukwu tere mmanụ, o nwere ha na-eme ya. Ihe a na-eme na ha na-anọ ọgụ n'efu, ha nụrụcha ha ga-ahapụkwa ya, because onye ọbụla na-azọ ihe ọ na-azọ na-anọ one of three things ga-abụ afọ ya. Ada na ọ nwụrụ anwụ, ọ nọ na nga, ọ nọ na exile. So na anwụ ọ nọ na nga, ọ ihe ọ na-asa anọ ihe o decide na ya ga-eme, ọ ya ka ọ na-eme. Nnamdi Kanu na-agbanị maka na enwere ife nje ewere onye Igbo mmadụ efu nwanne n'anya, ọ bụghị ndị mere n'Igbo mpụta n'azụ, maka na agha ọ na-anụ kwa gbasatara efu ọdịmma ụmụnne. Agha ọ na-anụ bụ agha ziri ezi. E nwere ndị buru ụzọ bido ya bụ agha, atịeta na-enye ha ego, anara ha aka azụ nakpuo. Mana onye nke anụnwa ama mma nwude ka ikpeazụ ewudere na nkwa niile a na-ekwe. Ọ bụrụ na ọ chọrọ ime ka ibe, mana amasị ya jide ka o ji, Chukwu ga-anọnyere. Ọ bụ ma nhapụ iwu bụ na hapụ ya, mana ha ya biko bifo ha hapụ ya.